Elu Kelemuno. Oka kwa otuo. Moya mobukama basa. Sawarios iya bia kwaloda. Ma bia kwaloda. Oka mna chiti tuano. Makam choko kwa kwaloka. Kama kwala yo papa. Me mega hife onyodo agon ko onyodo gboro la se huni meko baba esobru mama achokwala ejoto ndo maji anyi ndo maji m ndo kewa here ma I am Brendan Dogo. I am Bobby. Oriana, because I said, oh, yeah, I didn't even I got. Abo. Nara say, oh, the boat. How can I say, Huni? Governor Roca, Atrane, Harry. Onye the board, Malanigo Ophia, or your person up by your Atoliaga, Mamma Toliaga, Caperina, not to create some even over the even over the dog. Money will gas you and you will all be up by your person of your by your Mamma Toliaga, see a jibber in the Mayoka. Mabry think by that Hogania, Hoka will be. You better need to buy it. You're by your watch, you have to do some more than my buy. Because I think a man on the I say on off talk. Macao, here. Only very modu when I got the SS. I had a number of money for them, but me. How about you? How issue? How could I car rural? Maka umunda rembo mana ndebo onye bu nna nna abu kwara nna umunda na akali history wa ugbu a ndị ka na akụ aka mgbo apụsa akpa yi bo na da yoda akpara ma obupu ma ebu ndị okewa ma sumo sege ya ma ngene ya bụrụ ndị abụ ndị okewa atapu ya mai rado because ndị okewa ha mata ai mo mai abre magomo ge queen na ya na ya ra akoro ga aka aga ju ese ma kona ga mara bo onye ri ma bu ndị ma fa na ese ndị okewa ndị na ya buru si hu amere si bo wa tare ndị buru ndị mkpụrụ aka wa bla bo kin se ba na fa ba dịgo ege kweru echi ọma na echi akwa kwala ndị okewa Chineke ya wutu agara ka ya na yifu ebara ba ba ko aka ara ba no ko boga akpe wa bo kwala ndezi akpe wa wala ndezi etu wa mo nyi gbe baza wepu gara ka tepu go aka so bro mo nyo tetara nyike akwara ehuri unu bayan ni bo kwosu abare ko ya ka ọpa yefa ogo issue amanya repa oya film na acho ibe bo na acho wato ko se o kefa ka bo ya gbe boro ka de maka ko na aka won de na fepu ale fenta yes ụfọdụ na nana fenten aya chokwara wari minoyi and hakubu na ko emebo ya ga chona wela ara wa bo ki be maru urulu ape ogwa yin bobo at least o gale do manya ngbe
chief egundugo rabia ya sepam nga bia na agbo ki meziori mi fo yan ra ron ko yan do abugo ta after kalo chief kalo to se rabia nke chief kalo to se ma bia ta ki ka bia ru atu iso ifun nna ba se ndo manu mo tin ka no ndo e ka ma daga ya wende tabusuzo abugi fedum me ya brom so bro mo nyo dore nya yo pusa no e ba nka de na ho akona aka ya boy fun ife that is no de sa ga kire wo ye pa ngare huni ine huni ma ye ko aka ga ba ife ta ga la rabale e kwa po ya nyera akun ku wara akwa yes cause we are going body who fun fe ba kwa ga ka ku fusire ga ka abugo gbu a ma ru me mo lo mo la ibe aba de chaburu agba re izuzu efa awuto efa ibo ka de ga re se ya ndi fe na he me plan ire me kwa kwa eza aja abukporo bu nke ndelu onye ndelu ugwu opsare ana he huni ya una ka no ya sai ndi na no meche izu awu opsa ya le pa anya gbare ware me ma nwa de ndo unu jeri cholo ya tuare godo runu o na choma do ulu ewe ga golo abugo hibo ka de ga re se ya gbogbo na je fo han pa re huni he ya chopa akupu aka ekwa na de lugu nde lugu na no ko fore na no ko rachi ko sinda de mbulbulu nde lugu juda ba na to ne pepepe na bia la ma bhain fu fie bhain sare ya pe ko la he ndeze ara ko etu ga repu onye obula kwa la sawo onye obula kwa iro onye ugwu onye chọrọ ịkpa ya ụka ya ta ha ọnụ ike kpa ya ụka nwa ezere akpa ya n'ụka nwa ezara ya mọnụ bebe ezere akpa ya n'ụka ọ bụghị ebe ụka adịghara ete ya gbogbo ebe ha na-akpa ya ọkọ mmadụ unu kpọrọ unu prince that is na amasị mmadụ kpọm prince hara adị na ya wee jee lụta ji ozugbo ndị kpọm prince masị wa gwudo doziere wa cause mo ifem ji eme ene to mi ane to ma ba ko ele ball opo sage elu ga daga mma o mma na palu ke elu but mo ifem eme mo bu ge ti se ma ro mo so na kama me jere gori abo ebo am so na ri porite ma mo ko ifem na re me mo ko ifem jo me prince are iko ra atonde kezi ya bia nda ka kezi ya bo unu le gbo kezi fe unu ma yen po plan le unu je me sustain deze cause ndi fe na ha chizu ya no kwa ya but si mo junugu menya and ha even obro ndi fe na no ife o mo ife de ri e fa am pa ya o mo ife de ri e bo mo be ka so re bo e shop no grinda ndo na ha che ya apia le ga bo ke lu ra to gbo ife za ma po ma cut ya mo small ya then for that shayen de re che kwanu but shobro mo onye filiri ni o mi fo filiri ndori bezi ya eziori yara nda abugo ezi ya yo pusa onu ta hanyi ike nwe zara na gato ego udo kana na ha emekputa ma eze anya obo onwe ka se ne ya obo prince ike de tayoka olara ga obo prince aso gi fera hawa olara ga obo prince ora bibo ka de o be nwe zora to ego ke ezera to ego pa yoka orula no mo e bara de press izu doka bari yobo nke yobo abe government ma de gre ka ema because o mo uru oba ga me fedu mo ha obo ifa sun abo sun ra do la fun pora sun ra bari ara pe ezori ezu no ore e boru no bono press nsiano le ye muri izu yara bo mo panta to pare onye bula
prince sana ebe ho bia kpa yoka seta onye se nyu obale abu la re me ya abu gi fe me gi ni prince eno gara marara azo ndị nna ga okpa elu isi ga na gbu afu ga ka burezi nwanta o mi burezi nwanta me egbu me hu njedu gbu ale njedu onye obula bara ogun ya nwa onye fili kwanu ni yo dibo re fare huri yo pusa no pa yo unu bu ndeza na ga tuturu na kibu nga akpa ya aju na ajuju na asa onye oda bia no toye akụ na aka eru akwa ya ru ale onye obula kwara onwe ya nye megare onye obula kwara onwe ya nye megare mata ngboro mata elu onwe fe mu go tuo omu onye amagi bosa anele goga onye obula kwa izero onwe yu wara nsiara ko se fara bere gere gansi ana gbu afọ onye obula ra nsi for nothing if I ra nsi for ara nwere le ifufuru sinu ka mi ifu ara ma bo osun ya bia no ifu bia gba ya no nna m kala le mfili o la re me ya agba kakwala ra yin onu amaka bia baru no funfin ojo unu o be fe ife ala jitaga onye na aba ya mangina eme ma baga ya jeni duga no dibo jeni duga that is onye obula bara ogun ya nwa and let me tell you people if I goto yo di lo onye anaghị emeli ife onye anaghị emeli ife na bu ga jibuga power government eme ife abo ọsọ abo bu gbo ife eje abo ọsọ onye odo 20,000 ndị ife abo ọsọ ozugbo mkpụrụ mụrụ ndị dị l'obodo manụ wachọ abụọ ọsọ ozugbo mkpụrụ ọ naghị abawa 1 naira ọ redipend onye mana ya le ga amana ya so more than love before government of Rusa manda mi obore jeje defend ndị nwe nke ya ndị diti ama mosumos ya mangene yo bro zu kusala rale yo bro ndị no ndo babula roso onye afa onye bula kwalasa onye adịrị mfu onye ka mfa dere are mara akpala udo na ji ade onye bula ra aba ihe na bara anyị kpugburu re yelo omo ka onye ojo yo kara onye mfe. Those that live in a glass house, they throw stones. Or they throw a stone. Atunda ranyi buburu amula rifu ame gboro. Wo sinira kwa ronwu. Aranyi mozo. Are use unu na re bilibulu le ewu. Ra gbo unu prince. O fa un bilibulu go ife o le prince ra gba aga epe gwa. Prince re kulu da me chechiche use o thinking faculty. Rangma mgbe pushiga ya mgbe e pushiga ya around Rama mgbe kwụsịrị step into ya asa fela ba prince abanara go bo lobby age gasa Lagos bara abịa gburugburu ekporo